Otu panel nyocha banyere ọdịda ụlọ elu dara na Dennis Memorial Grammar School DMGS tinyekwazira ọdụ Igbo Market Ọchanja dịgbado n'Ọnịcha gbatịnwenyekwaziri ohere igosipụta nchọcha ha tinyekwazira ime nyocha banyere ọdịda nke ụlọ elu dara na Eko Oyibo dị n'Amawbia nke kansụl ime obodo Awka South. Ya bụ ụlọ dara n'Ụmụahịa n'abalị 4 nke ọnwa Julaị bụ nke akụkọ kọrọ na o gburu mmadụ 2 ma merụọ ndị ọzọ arụ. Kenechukwu Chukwudị ga-akọtọpụ akụkọ a. Otu ahụ mgbe ha gara na ọfịs onye ọchịchị nchere oge nke Awka South Local Government bụ Prince Chinedu Okafor, ebe ha nọ wee gwa ya ikike enyere ha ineba anya maka ụlọ ahụ dara ada ma kpọkwukwe ndị niile aka ha dị na ịlụ ụlọ ahụ, ndị nyere ikike ịlụ ụlọ ahụ yanakwa ndị kwesịrị ineba anya ka a na-alụ ya bụ ndị bịagoro na iru otu ahụ bịa zaa ajụjụ ka ha si wee du na ọdịda ụlọ ahụ, ndị gụnyere onye isi oche nke Awka Capital Development Authority ACTA, ndị otu ahịa yanakwa ndị ọzọ. Onye isi otu ahụ bụ Injinia Victor Meju bụkwa onye gara njem nnata na ebe ụlọ ahụ dara ịhụ ihe merenụ yanakwa nchọpụta enyegoro ha ikike ime, nke ndị bịara na iru otu ahụ bụ ndị agbara ajụjụ ọnụ maka ọdịda ụlọ ahụ. Injinia Meju onye mere ka amata na nnukwu nsogbu na-eme ka ụlọ daa bụ anaghị enebe ụlọ anya ka o si kwesị mgbe a na-alụ ya site n'aka ndị kwesịrị ị na-eneba ya anya yanakwa ime ihe kwesịrị ime mgbe ọbụla na oge ọbụla a na-alụ ụlọ yanakwa imekwa na akụrụngwa ọbụla eji alụ ọrụ bụ nke kwesịrị ekwesị, nke okwu na ọbụla a na-eme ya ka o si kwesị. Nsogbu na ihe niile gbasara ụlọ ịda bụ nke agara na-eme. Site na Awka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.